O jirila nkeji 5 gafee elekere asatọ nke ụtụtụ taata bụ Tuzdee ahịa Orie. N'aha onye nwe ụwa niile, Igbo nwe m ekele m ọnụ. A sị m na ihe ọma ga-akpọ anyị ihu ka nke ọjọọ gbafuo. Ị nọ na Igbo Dream Television, IDT n'aha ịchafụ. Ọ bụ ebe isi anụ olu anyị. Ọ bụ gị na Nwaada Chinyere Excel bụ ihe nọ n'oge ugbu a. Obodo anyị agbaala ụka. Tupu anyị wetara gị ya bụ akụkọ n'uju, gee ntị n'ọkwa dị oke mkpa. Anyị nọ na ngwụcha ahọ, oge mpụ na aghụghọ ji ghara ibe ya enu. Fikwa asaa n'anya ka ị ghara ịtụfu ndụ gị tupu ịchọta ya. Otu nwaada si Legọs wee titere anyị mkpu banyere ihe ọ fụrụ n'ụzọ oge ọ na-aga ọrụ n'ọnwa gara aga. Nwaada a kọrọ akụkọ wee sị na ọ banyere ụgbọala ebe ọ na-aba ụgbọala, mana o nwere ihe ịrịba ama mere na ya bụ ụgbọala. O ji wee yọọ n'ọrụ anyị ka anyị gwa ọha na eze ka ha bikodo dodo ka ji n'ume maka na arụ karịzịrị. N'oge ọ nọ n'ụgbọala na otu nwoke nke nọ n'azụ oche ya bidoro na-emetụta ya ahụ, mana ya fụrụ mmetụta ahụ dịka o nweghị ihe ọ bụ maka na ohere adịghị na ya bụ ụgbọala. Mana mgbe ya ji wee tụgharị wee lee ya bụ nwoke anya bụ mgbe ya bụ mmetụta ahụ bidoziri banyezie n'ihe o yi n'ime nke a kpọrọ taịtị n'aha bekee. Ọ bụ mgbe aha ka ya tụgharịrị wee lee ya anya, mana oge ya lere ya anya na ya hụrụ agụba n'aka ya bụ nwoke, mana ya aghọtaghị ihe o ji ya wee mee. Na nchịkọta okwu ya oge o ruru n'ụlọ ọrụ, na onye ọbụla bịa na-ele ya anya ka onye yi azụ akwa. Otu n'ime ndị ụlọ ọrụ ha nke hụrụ ya n'anya wee bịa ya nso wee jụọ ya ihe mere o ji yiri akwa dọkara adọka wee bịa ọrụ. Na ajụjụ a bụ ihe gbagwojuru ya anya, ya wee banye n'ebe enyo dị iji wee lee ma ihe a gwara ya ọ bụ eziokwu. Na ọ bụ ebe ahụ ka ya nọ wee hụ n'ezie na akwa ya mere ndọka. Mgbe ahụ ka ya chetara ihe mere n'ụgbọala nke ya banyere, mana n'ụzọ ajụjụ abụọ bụ nke ya na-enweghị ụsa ya ma ọlị. Nke mbụ bụ ka nwoke si wee bekanwuo ya bụ akwa ya, nke na ndị ya na ya nọ n'oche enweghị onye megharịrị ahụ maọbụ kwuo ihe ọbụla gbasara ya. Nke ịbụọ bụ ihe ọ ga-eji akwa ya o bekara wee mee, ka o nwere ihe ọzọ ọ chọrọ ime nke ọ na-amenwuzighị tupu ya rituo. O ji ọgọdọ awụ ahụ mara onwe ya maka na ihe onye metara ọ ga-ejikwa n'isi ya wee buru. Ọgwụ bụ ya bụ ọkwa. Akụkọ anyị n'uju. Obodo anyị agbaala ụka. Njirimara obodo na aṅụrị ndị bi n'ime ya bụ ihe na-eme obodo o wee na-aga n'iru. Mana obodo a enweghịzi aṅụrị ma ọlị maka na onye ukwu na-ebe, onye nta na-ebe. Onye ọbụla na-achọ ụzọ ọ ga-esi wee kara ya mma, mana o nweghị onye hụrụ ụzọ. Ọchịchị onye kwuo uche ya bụzi ihe ịkpa ọchị n'obodo anyị. Enweghịzi onye ma ihe bụ ihe ọma na ihe ọjọọ. Onye ọbụla nọzi na ọchacha gbute ọchaghacha gbute maka ihi ego nke ụwa. Ụfọdụ nọ n'ihe anya mmiri, ụfọdụ alago mmụọ, ụfọdụ nọ n'ụlọ mkpọrọ, ụfọdụ bụ ndị na-achọ ka ekewa obodo a ka onye ọbụla zuo ike. Ndị be anyị, nwata chọbakwanụ nke ya asị na ọ bụ ajọ nwa. Ofu ihe bụ ihe kara anya obi n'ọnọdụ niile a, na o ji ihe nwata welie aka enu mgbe ọbụla aka ruru ya na ọ ga-ewetu ya nwata ewee werekwa ihe ya. Ozi siri n'ofu obodo a maara aha ya wee fekpuo anyị ntị gbasara ngagharị iwe ụfọdụ ụmụ nwoke dị 330 n'ọnụọgụgụ gagharịrị
iji wee gosipụta na ha adịla nkwadobe ịnọrọ onwe ha maka na obodo a atọghịzi ha ụtọ. Ndị be anyị, obodo a atakwalanụ n'ụkwa gosi ọhaneze eze ha, mana anyị ekwesịghị inwe nkolopụ obi, ka anyị nwee nchekwube na otu aka ọ dị njọ na ọ ga-adị mma. Gị onye ọma gere anyị ntị, kọwapụtara anyị n'okpuru ihe onyonyo a otu obi dị gị banyere ọnọdụ obodo anyị. I so na ndị chọrọ ka onye ọbụla nọrọ onwe ya? Cheta, ọ bụ na Igbo Dream Television IDT n'aha ịchafụ ka anyị si wetere gị ozi a. Abụ m Nwaada Chinyere Excel.